Look at how hefty and how big these guys here are. Ife a na-eme n'Imo steeti, one of them bụ onye Anambra. Ọrụ ndị a bụ irepụ ụmụ nwanyị and izu oshi. Nwanyị abụọ ị na-afụ ebe a bụ ndị fa repụ and the same these two women na bụkwa ndị oshi. Our so-called leaders deny gị factory, deny gị ọkụ, deny gị good roads, deny gị quality health system, deny gị standard school facilities. Ọkwa yesterday come from video, Imo State University, destroy go. The buildings are all outdated. The buildings are cracked. Imagine university. Adika ebe a na-azụ ọkụkọ, adika ebe ndị Arabi, ka ebe a na-azụ oke. Gwa m ife mmadụ ga-agụta die. This is why after graduation, ị na-agba ashawo, ị bụrụ a cultist, ị na-ezu oshi, ị bụrụ Yahoo Plus, a na-ekwu n'elu, ị na-ekwu n'ala. This is why a professor ga-eji mụrụ anya, an illiterate pastor na-agalo school, a na-atụrụ gị asị, na-ezu gị oshi, na-aghọrị gị, na-edeceive gị, ị na-eti amen. Ị nweghị boss, ị nwere brain to question this pastor, to figure out that na this pastor na-atụ asị. Your leaders, it na ya gị job, no factory, ị nwere mmiri, ị nwere security, it empty. You become frustrated, you become abandoned as subject ya gị to izu oshi, mkpụrụ mmiri, ịgba ashawo, Yahoo Plus. No wonder our people ji kwụsị, a hungry man is an angry man, and the Igbo are dancing to their tone. You have practically surrendered to defeat. This is why Rotimi Amaechi ji kwụsị in his recent video, kwụsị that the Nigerian youths are the most docile youths in the whole wide world. So docile, Igbo youth has surrendered to defeat. No wonder Buhari ji kwụsị in 2015 in London that Nigerian youths are so lazy. Laziness egbuo n'Igbo youth. Ịmụrụ anya ebula akpa gị, ịmụrụ anya ebula egbe gị, ị na-akpọkwu. Only few leaders, few pastors ebulu batrị gị, zukọrọ ifere na inwelo, ịnọdụ surrender to defeat. Kama ị ga-ebenite, mee ka nwoke, zọọ onwe gị, just like otu anọ every day, na-agba gị okwu with love. Nlapụ ife m na-eme, wọrọ ndụ m chụọ aja maka ndị Igbo, without Facebook ikwu m ụgwọ. From this violation to this violation, from report to report, every single week, na-ayọ ndị Facebook ahịhịọ, kafa lift ụmụ from violation. Have you wondered why na video mu adịla aga viral? Because of reporting. My people ndị Igbo, ndị na-atọrọ afụfụ, kama fa ga-love m, support ụmụ, instead, fa na-report m every day, ka Facebook wena frustrate m. But guess what? If ojii metalụ ga-eso gị, today or tomorrow, the more ị na-achọ ka ị frustrate ya mụ, the more ọ ga-abụrụ m ngozi, and the more ọ ga na-abụrụ gị punishment. Nnamdi Kanu sị, ndị mmụọ ozie ya ozi, ozie ndị dị ndụ. Ndị mmụọ ozi m ozi na-ezi gị will bless me and my generation, and the farmer ga-visit gị to your own coil.